anyị nwere onye jeje mba n'obosi ụkwala ichie chedu ya mmadụ n'obosi odogwu obosi ọzọra ndụ na Amerika kenazi jebiri ezomọgọ jisike n'ọrụ ọma. asị na ọgọ dị mma n'ụwa ọ fụla ọgọ mebe ọgọ na Chukwu okike abịa ma ga-akwụ ụgwọ ọgọ ọ bụ onye ka anyị na-ekwu maka ya? Ichie Dr. Chinedu Nathan Oya mmadụ odogwu obosi ụkwara niile odogwu America home and abroad mere ọgọ gaba n'iru na Chukwu kwụnye n'azụ ọzọra ndụ. Chelu ya mmadụ n'obosi ụkwala odogwu obosi n'isobili odogwu obosi ụkwala n'isobili ọzọra ndụ n'ihe dị ọgaranya na-ejela ogbenye ozi odogwu obosi n'isobili odogwu obosi ụkwala n'isobili ọzọra ndụ n'ihe dị ọgaranya malụ ka esi atụ alụ odogwu obosi n'ibu odogwu ọgaranya malụ ka esi eme ọgọ ọmọgọ n'ihe adị ọgaranya malụ ka esi eme udo n'obodo odogwu obosi n'isobili ọgaranya malụ ka esi eme ife dị mmanụ ọzọra ndụ n'ihe adị ọtabila oke lọra n'ịbụ odogwu obosi n'isobili o jide onye mmadụ n'ịbụ nnukwu mmanwụ ọzọra ndụ n'ihe adị ọchịọra nwoke jisi ike n'ọlụ ọma odogwu obosi n'isobili ọzọra ndụ na Amerika ọzọra ndụ n'ihe adịlili ọzọra ndụ n'obosi ụkwara odogwu obosi n'isobili ọzọra ndụ n'ụwa niile ọzọra ndụ n'ihe adịlili akụkọ ga-elugo mba niile odogwu obosi n'isobili ezigbo onye ji anyị ji dị ebube n'obosi ụkwara ọzọra ndụ n'ihe adịlili ọgaranya eziokwu n'isobili odogwu obosi n'isobili ndị ọgbachi efogo jighi na-agala ọzọra ndụ n'ihe adịlili ndị ọgbọghị jighi na-eme ọnụ odogwu obosi n'isobili n'ugbo eze famili ka isi webi nwa ọzọra ndụ n'ihe adịlili ezi nwere n'obosi ụkwara odogwu obosi n'isobili ndị zolu ndụ n'ụwa feri ọzọra ndụ n'ihe adịlili
m ọgọ n'Igbo odogwu ọgaranya odogwu obosi n'isobili o ji moto merụ m ọgọ n'Igbo odogwu ọgaranya ọsọrọ ndụ n'ihe adịlili o ji ngwa egwu merụ m ọgọ n'Igbo odogwu obosi n'isobili o ji ego bụ ọgụ jisi ike n'ọgọ ọsọrọ ndụ n'ihe adịlili ụmụ Amerịka ji gị na-eme ọnụ odogwu obosi n'isobili ndị zọlụ ndụ n'ụwa ferikwa ọsọrọ ndụ n'ihe adịlili odogwu obosi nwere uche rene ndụ odogwu obosi n'isobili ọgaranya ma ka esi enye ndụmọdụ ọgaranya nwere obi nwanne odogwu nwoke anya lụlanị odogwu obosi n'isobili ezigbo nwafe Igbo n'Igbo odogwu ọgaranya nwere obi nwanne ị ga-etola anya ọgbọ na obosi kwala odogwu obosi n'isobili ijebe jebe Olisa dube yi ijebe jebe Olisa dube gị ịnaba naba Chukwu dube yi ịnaba naba Chukwu dube gị odogwu nwoke wetụrụ onwe ya odogwu obosi onye ọma n'ịdị mma ndụmọdụ nyelu m abagolu m odogwu obosi onye ọma n'ịdị mma Ichie Dr. Chinedu Neta Oya mmadụ ka anyị na-ekwu maka ya odogwu obosi ụkwara niile home and abroad ọbụla ọkarịsịa nwoke dị mma ọgaranya obiọma ezigbo nwa late Mr. Chinwe Horatius Okonkwo Oya mmadụ ECO Akụbude Ezinna Naba na anyị na-elota ya ezigbo nwa late Mrs. Nkendilem Edith Oya mmadụ ati ọnụ n'ihi ọnọchie ndị Udezuka Ezinne Naba na anyị na-elota ya medical doctor specialist in infectious diseases in Georgia, USA, former president of Obosi Ukwala People's Association, Atlanta, from 1999 to 2003, former president of Obosi Ukwala Development Union, USA, ODA, USA, from 2003 to 2007, first host of Iwaji Obiora in America in 2014, Oweluo n'October 17, 2015, Iwewala Eji n'obodo Obosi Ukwala. Ife email n'Owerika Ayakenebe Dr. Mrs. Iyom Ugoonu Oya mmadụ enyi nwanyị odogwu obosi Obidi odogwu medical doctor and PhD in medical epidemiology ọzọrọdụ nwanyị ọma n'isobiri current vice president of Obosi Ukwala People's Association in Atlanta, Georgia. Ezigbo nne mụrụ Chinwe Oya mmadụ ise Idi Nnanyerugo. Ezigbo nne mụrụ Chinedu Oya mmadụ ise Idi Nnabeni. Ezigbo nne mụrụ Nkendilim Oya mmadụ Nwalodogwu. Ọ ga-adịrị ụlọ mma ahụ si n'ike mebe ọgọ na Chukwu okike abịa maka kwụọ obi dị nwayọ mma ọsọrọ ndụ n'ihe adịlili obi dị nwayọ mma enyi nwanyị odogwu obosi obi dị nwayọ mma ada dị mma n'ihe adịghị odogwu Obosi Ukwala jisi ike n'ọgọ ọgụ imerụ m n'elu ụwa Chukwu ya kwụrụ ụgwọ iwe kpọrọ m wee fichaa m anya mmiri odogwu Obosi Ukwala Chukwu ifeọmụ imelụ mụ na awụ m akpata oyi
ọzọrọ ndụ ọbụla ọgọmọkọsi ọma ichi echedu ya mmadụ n'obosi ụkwara odogwu obosi n'ihe adịghị Ani chukwu nyelu ngozi Ani bo banese
banese Anibo banese Anibo banese Anyo banese Munatabanu fa Krishna baninu Munatabanu la ya na nibo Igbo jololo Igbo na America Natabanu ka dozienu bani Igbo jololo Igbo na Lagos State Natanu ka dozienu bani Igbo jololo Igbo n'ugwu Hausa Na lutelu no ka dozienu bani N'ụmụ Israel n'ụmụ Ishmael abụrụ ofu Ka welo obi dozienu bani Onye na nwanne ya N'ofu igwe bụ ike nsogbu izizi anyị nwere n'ụwa nke a bụ nsogbu Chineke na ekwensu. Chukwu chụdatala ekwensu n'ụwa wee tie mkpu na ahụ na-adịghị ụwa niile onye lafụ a abịago n'ụwa. Aka ọla ekwensu bụ sọ njọ njọ mana nọdụ na nche oge dum ekwena ka ekwensu ghara gị. Igbo bụ Igbo ka anyị were asụsụ Igbo na omenala Igbo kpọrọ ife na ndị isi ọcha awaligo anyị ka ọ ga-adị mmanụ. Ndị Igbo mụrụ n'anya ka azụ ndị isi ọcha kpọrọ anyị asị ebe ọ bụ na ya chọpụtago ka dozie ebe anyị. Lotekwa na okwu Ojukwu gwara anyị ụmụ Igbo onye ayakwa na nwanne ya. Ndị Britain butere anyị nsogbu wekwa ndị Hausa na ndị Yoruba arapụkwa n'ọchịchị. N'ụbọchị ọbụla fa ga-arapụ ọchịchị ebenebe ga-egbu na ndụ fa wesi na anyị bụ nwa Naịjirịa ma fa na-asụ anyị akwụ. Ife na ya ụmụnne m bụ ndị na-anụ olu ntata onye anụtazi na nwanne ya ọgụ na ekwensu anyị nwere n'ụwa bụ ndị isi ọcha. Ebe ọ bụ na ya chọpụtago eziokwu pụta n'ife ka dozie ebe anyị ka anyị tinye azụ n'ọrụ ugbo na ịkụ azụ n'ọrụ aka bụ ife ndị nna anyị faji wee bido ụwa na gboo ka agụụ dị na be anyị wee na kpamkpam. Nke a bụ okwu ndụmọdụ ụfọdụ ụmụnne m unu ejikwa n'okwu wee gwurie egwu. Onye mara ife ọma nwere ime ya ma ebe ka obodo anyị dị mma na nwere onye kasị n'ụwa bụ Chukwu okike abịama ya nwe ụwa na uju anụ. Onye mesịa nwanne efe akajene n'ụwa nke anyị nọ n'ụwa bụ ọlele nye nwanne gị na ndụ ka o lie onye ọ dị n'aka ya biko ya bụ obodo anyị ụba na-ese ụba na-ese. Nwanne m ya liwe nwanne m ya lọnụma ka bili n'udo. Nwanne m ya liwe nwanne m ya lọnụma ka bili n'udo.